Erege bụ ndị ọcha wetara anyị iji na-agụ oge ma na-amata ihe ụbọchị kwụ na ya bụ elekere klọk. Ịgụ elekere bụzi mmadụ inwe ike. Ịgụ elekere bụ mmadụ inwe ike kọpụta ihe ụbọchị kwụ na ya n'ụtụtụ, n'ehihie, na mgbede na n'abalị. Nwere ike kwuo ihe na-akụ. Asị gị ihe na-akụ, ikwu ihe na-akụ n'ụtụtụ, ikwu ihe na-akụ n'ehihie, ikwu ihe na-akụ n'abalị, ikwu ihe na-akụ na mgbede. Mgbe ọbụla ya bụ gịnị? Ịgụ elekere. Ihe ndị a na-esote ka ndị Igbo ji agụ oge mgbe gboo. Mgbe gboo bụ olden days. The olden days bụ mgbe gboo, maka na ndị Igbo enwero klọk ha ji ama ihe na-akụ. A na-ejizi akwa oke ọkpa amata ihe ụbọchị kwụ. A na-eji akwa oke ọkpa amata ihe na-akụ. Ha na-eji akwa ụmụ nnụnụ bụ bed, bed B-I-R-D bụ nnụnụ. Ha na-eji onyinyo mmadụ shadow amata oge mgbe gboo. Ha na-eji anyanwụ sun amata oge mgbe gboo. Ha na-eji ihu eluigwe the cloud amata oge mgbe gboo. Abịaza n'ịgụ oge nke ụbọchị bụ day. Day, ihe mebere ụbọchị bụ isi ụtụtụ, etiti ụbọchị, ehihie, mgbede na abalị mebere ụbọchị. Agwa anyị na a na-agụ oge nke ụbọchị na awa na awa. Awa bụ hawa. Awa 12 bụ ọkara ụbọchị, means 12 hours bụ half a day. 24 hours is how many days? One day. Ya bụ awa 24. Awa 24 bụ otu ụbọchị. Awa one 24, 24 hours make one day. Awa 24 bụ otu ụbọchị. Ị na-ege m ntị? Ị na-ewe iwe? Awa 24 bụ otu ụbọchị. Abalị 4 mebere izu Igbo. Abalị 4 ahụ bụ Eke, Orie, Afọ na Nkwọ. Izu Igbo 7, 7 native weeks, bụ otu ọnwa Bekee. Izu Igbo 7 bụ otu ọnwa Bekee. Izu ụka 52, 52 weeks, goes to what? Otu afọ. 1 year. Ya bụ izu ụka 52 bụ otu afọ. Ọnwa 12 bụkwazi otu afọ. Mkpụrụ ụbọchị 365 bụ otu afọ n'afọ nkịtị, ordinary year. Mkpụrụ ụbọchị 366 bụ otu afọ na leap year. Nke bụ leap year.
ihe ndị a bụ ihe ndị Igbo ji agụ gịnị oge buru n'obi abalị anọ bụ izu Igbo awa 24 bụ otu ụbọchị ị na-agụ elekere elekere bụ clock ị kwesịrị ịma na AM bụ morning PM afternoon evening and night. Teacher, you know put and. Or maybe anything. Aka ntabi ya maọbụ aka tinkom ka a na-akpọ second hand. Na-akpọ gịnị second hand. Aka nkeji ka a na-akpọ minute hand. Aka awa ka a na-akpọ hour hand. Ọ bụrụ na enu fọdụrụ bụ gịnị 2. Ọ bụrụ na enu gafee after gafee bụ gịnị after tinkom 60 seconds goes to 1 minute. Ya bụ otu nkeji bụ 1 minute. Nkeji abụọ bụ 2 minutes. Nkeji atọ bụ 3 minutes. Nkeji anọ bụ 4 minutes. Nkeji ise bụ 5 minutes. Nkeji ise bụ 6 minutes. Nkeji atọ bụ 7 minutes. Uru na million. Aka nkeji 60 minutes equals to what? 1 hour. Ọgwụ awa 24 bụ otu ụbọchị. Elekere dị mpaghara abụọ. Elekere dị mpaghara abụọ. Enwe mpaghara aka ekpe, nwee mpaghara aka nri. Mpaghara aka nri bido na ebe a ruo n'ebe a. Ị na-afụ ya? Mpaghara aka ekpe bido n'ebe a ruo na ebe a. Nke a na-ekwu fọdụrụ, nke a na-ekwu gafee. When the long hand is in 15 AM na-ekwu na o jirila nkeji 15 gafee elekere 4 nke ụtụtụ. Onye dịghị anyị na-aghọta ya? 6:45 PM na-ekwu na ọ fọdụrụ nkeji 15 ka ọ kụọ elekere 6, ya 15 minutes to ọkụ elekere 7. Ọ fọrọ nkeji 15 ka ọ kụọ elekere 7 nke abalị. Ya bụ 15 minutes to 7 PM. 12 midday na-ekwu ọkọrọ elekere 12 nke etiti ụbọchị. Etiti bụ mid bụ gịnị etiti. Midday midweek. Midweek bụ Wednesday midweek. Midday bụ 12 maka na gịnị 24 hours equals na nkịtị bụ 2. Ọ bụ 12 PM. Ọ bụ 12 AM. Ịmanụ nke nderi abalị midnight nderi abalị. Nke a midday. Ya ọ kọọla elekere 12 nke etiti ụbọchị. 2:30 AM na-ekwu na o jirila ọkara bụ half hour bụ ọkara. Half hour 30 minutes makes up half hour. O jirila ọkara gafee elekere 2 nke ụtụtụ.